ọ bụrụ na ị bi na mba ofesi nwunye gị anara enye gị ibongi at least 3 times in a week, nwunye gị anwa anara emeti in short nwunye gị anwa adago ihe ka jegede. O nwezi ihe ọ nọ n'ụlọ anwa eme, o kwesịghịzi ka gị na ya bi maka ofe elugo n'ọlụ ya woefully. So o kwesịrị ọ bụrụ na ọ nọ na mba ofesi ihe ị ga-eme bụ ịgbalịa ọgbọnwa mkpi dune gị na ebizikwana n'ụlọ ahụ maka ọ ga-akpa anyị gị ịghọtago. maka ibongi bụ ihe na-eme obiọma n'ebe ụmụ nwoke na ụmụ nwoke na-alaiki ọfụma ọfụma. Ya bụ ọ bụ ịma na ị na-enwe aṅụrị na ihe adụrụgo ogologo ndụ ka nka maka ọ bụrụ na ọ nara eweta ekpe enye n'iru Chukwu ị ga-ekpegbu ya, ekpe enye n'iru mmadụ ị ga-ekpegbu ya maka Chukwu si mebie ndị na ụdị na nwunye. and mgbe unu ji esi na altar I do maọbụ omenala I do agbanyego unu laịsensị gbanye unu satifiketi, kedu rizin ọ ghara eji na-eme? O nwere rizin ọ ghara eji na-eme. Olee esi ma inele anya ọ bụrụ na ọ na-alụ ọrụ na-ebu ya aka nya and ọ na-eweta ezigbo ihe na tebụl and ọlụcha ọrụ ahụ o wetakwa ego ahụ efu ya gị na ya a na-eme ego ahụ enjoy. ọ bụkwa ọlụcha ọrụ ahụ o were ego ahụ tinye na Central Bank ya welie na-eme ihe sọlịa. so ị na-anya na ọ na-eweta ihe na tebụl, ihe ị ga-eme bụ o jebe ọrụ ahụ and dị free. ihe ị ga-eme bụ ibido zaba ụlọ niile ịzacha ụlọ niile, ibido saba toilet ịsacha toilet. ihe ị ga-emekwa bụ ibido sibe nri ọ batara ozugbo ihe niile a na-ekpo onwe ebe niile isi a nwunye m bịa ka ilie ihe ibupụta nri a na-eli ịfụzi anya ka iru ga na-atụ ya amụ ọkwa ifu na iru ga na-atụ ya amụ ọ bịa libe ọ na-amụlizi ọ na-akalịsa ụka ọ na-adakwasị gị and mbọsị ọ nọkwa n'ụlọ ọ ga-eme ọ bụọkwa na ọ ya arapụrụ gị ka ị na-eme kwa mbọsị. so egologolo mee ya at least 2 times or 3 times in a week. mee ihe a na-agwa gị ihe afụ na ọ ga-awa ọkụrụ gị. ọ bụrụ na ọwa ọkụrọlụ gị jos bịa gwa m ịgwa m ya nyekwe gị solushon ọzọ nye gị plan B ịfụkwa na ọ ga-awa ọkụ. so uliche nri ahụ ịfụ ka ọ ga na-adakwasị gị na-amụ na-akọrọ gị akụkọ dị iche iche ọ sachapụ iru ịma na ọ na-enwe iru sarasara maka o nwere ihe na-atụ ụmụ nwaanyị ka inyelefe aka n'ụzọ ụlọ ịfụ gị. so maka ọ bata mechichi enye plus ọlụ ọga ịbịazịa si ya ibongi ọ sị gị ike agwụcha m biko mba biko rapụ maka ka nzu ike ifu gị mgbe ahụ ọ dịka okpegbu ugo obele maka onwere med ịghọtago maka na ụlọ a na-enwe med. so ị ga-akaba arụ tinyere onwe gị obi aṅụrị. ụfọdụ ụmụ nwoke ga-asị ka imekwenye na ọ nara eme mana ọ lụkwa ọ na-eme ndị niile ya na nwunye fa na-ebi ọfụma fa na-emekarị ya ịghọtago. mana ọ bụrụ na imelie nwaanyị o mere ọfụma jos ịma na ọ bụzi ajọ nwaanyị gbalịa ọgbọ nwa mkpichu na gị ịkwesikwana ka gị na ya bichacha ifu gị. so andị n'anya ifu na gị nwa ama mmenwe ihe ị ga-emekwa bụ onwe ndị na-alụlụ ụmụaka asaịmentị nya ije kpọtafa kwụọ ofu ụgwọ fa na-alụ asaịmentị. ịma na nwaanyị jechekwa ụlọ ọ na-alụ asaịmentị na-emekwa ụmụ ya isizi anya ibongi ọsị mba. so onwe ndị na-specialize n'ịlụlụ ụmụaka asaịmentị ịkpọ ọfafa abịabeghị fa na-alụlụ ụmụaka asaịmentị ka unu ghara abandon na ụmụaka unu na asaịmentị ifu gị. so ịkpọ ọfa kwụọfụ ụgwọ maka unu na-alụta ọlụ unu were ego unu gboo mkpa unu na-enwe aṅụrị. so ọzọkwa bụ enwere ike ọ bụrụ na ị na-anya unu na-abụ enwere efe ịdị oke bizi ndị ị gara emenwu nsi nri zacha ụlọ daa akwa. ya bụ ị na-anya fụ na ị gara emenwu ozi ụlọ nya sie nri zacha ụlọ daa akwa maka ọ na-adị mkpa kwa ụnọdụ ọcha unu ebikwe n'ebe dịka oke na ogene nya ọ dịcha gwodogodo dịka pọtọpọtọ unu si na unu ga-anọ na ya na-eme ibongi maọbụ na ọ na ya na-akarị ụka mba. ị na-anya na ya na-eme nwunye na-enye aka ka ebe niile na-adị mma ka a na-enwe aṅụrị. ịma na onwe ndị na-esili ndị mmadụ nri ghọtago ije kpọọ ọfa fa esielu ndị mmadụ esielu unu nri elebelu anya ọ ga-esichacha ihe niile mbọsị ahụ ma fried rice ma jollof rice ma stew rice ma nsala ma ọgbọnọ ma onugbu ma egusi osichacha enyi olebelu chicha anya na takeaway. unu ga-ego nnukwu friji donye nya unu bịa unu weli ka ọ ghara itigele unu anya make sure na unu lebelu chelia unu gote ndị mmadụ o meelu unu ọlụ ọ dịla unu mfe unu nwee ike na-enwe aṅụrị maka unu na-akpata ego anwa ndị unu enwezi efe. so unu eme n'ihe ka ọ bịa na-anyịbu unu maka o nwere ihe eji uwe eme. unu mee ihe ka ọ na-anyịbu unu ma ọ bụ isi yara eme ọ bụrụ ọlụ nwoke nke ịfụzia na ị ga na ya obi aṅụrị ayara adịlụ gị ọbịa na ị na-anwụ anwụ. ndewo na oke emesịa.